Charafancha, told him of Charafancha. To Alizen from Charafancha to Charafancha. Told him of Charafancha. Chop to send the Loveth, it's very easy. Can you go get them in the behind? We any more for the Nakonuchi, for the I'm not generalizing, for the simple mathematics. When Africa not off, not just spiritual solution. Money be no physical, now woman physical. Not no one physical, they may physical, more one physical. About physical, Ijo Bodo physical, Bavisa physical. It was then a small something to it was spiritual. You want to go if for a period they can why you go spiritual sanitary pad. In a physical. You didn't have an physical. One maya physical. Uruze and Wagi go see about the which are spiritual. But see reality get hit, he get face reality. Oh, he to go baby virgin now. Only was the only one legal team we sweep on in action. Legal team. Obros Holy Ghost, Obros Angel Michael. Obros no one, no more. O neighbor, no more. Oppose reality hit again. Hi. I'm a man neighbor, my mama. One name. Sent Ezeaku Jofa to go this depot that we are managing. One what the table hunana so you're gonna receive all your thanks. So pay close attention. Listen to this video. Matter says Ezeaku Jofa between Loveth and the 600 and something million on also. You understand? But I want to ask this question: who is this one baby virgin that Ezeaku Jofa always call? Who is that one baby virgin? For if you know, drop it on the comment section. And before I play the video for you to watch, be going to help me. If you like what I'm doing, subscribe to my YouTube channel. The link is on the comment section. You understand? Click on that link. It's going to carry you to my YouTube channel. Just subscribe, turn on your notification. It's very, very easy. And the same data you go use to watch me, and the same data you go use to do watch me that way, because I'll be posting that place consistency for now. So thank you so much for the people that is going to subscribe to my YouTube channel. You understand? I love you people so much. Those that love what I'm doing. I love you people too. London with automatic bridge, edge remote control. Metal any battery. One to them, Madam Chwagi me project in a psychiatric hospital. I'm only me. And you go Gundala. So what am I saying? Maybe after 1 night okay. I'm waiting 1 night okay because of one no way not all of it. I want a reality heat again. Reality heat again face reality. Oh, heat go one virgin now. One virgin it was up with legal team. Police. Big police. So what was most us not big police. We send big police. Hey. Bah. No challenge keyboard. Raw music instrument. Faji where educate poverty na befa. E wele ago loge. Ima bo kechimo onombo ono egbe onombo ono egbe onoma no dim oyin ona togi nwe ko bona tigi lotara omaricha one day kinu ebu nubi ina enwe anwori onoma no dim onye mara onye oga agozi mo onye oga agozi amaghị ya imono to agi na tigi lotara omaricha one day na agba bench na oga nwa bu good morning ndị kidnapper gị nwa prayer point ụmụ nwa kidnapper enwe ha idea. Ndị Igbo ji si no mo na nwezu akiro na asiana. O ihe a na-eme in Europe today. Oga, go back to your roots and respect your ancestor. Ihe na-eme in Europe tata bụ mo na nwezu akiro na asiana. Gị na billionaire nwe ike ibi n'ofu ya dị mma. Asị ka ezo onye ka emeka ofo times 10. Gị na nwe ike ibi n'ofu street na London magamana. Onye ka obi kuba na afama chief priest times 20. Gị na afama nwe ike ibiri na the same compound na abroad and you will not know. Because no one knows ga akiro na si eme gị na mana ba anya ba ifure no bere go na account go na gba ya ba John moto onye ọcha send ọkachasị Benz ya na 70 or 80 million emanu ogi maka na agoziri okechi mo onu egbe ho no mgbo mbo se egbe a ga-agba gị ị ga-ama na ihe na-enu egbe no mgbo bụ doctor ịghọtago mbo si ị ga-emegide onu egbe no mgbo ịdaka ndị kidnapper gba ga egbe ị ga-ama na ihe na-enu egbe no mgbo bụ doctor through surgery and through CT scan apịa gị CT scan made in China ofu ebe mgbo ọnọgụ n'ọkpa ewe were mma China lụ ka ga ebe ahụ mepee anya wepụta ya stitch enya no understand me ribe si gowali ga egwu with piano ndị ọcha lụ
otu a na ha agụrụ gị ma bụ ihu na ogonye jere ọkpara aka ji ọgụ tụrụ ugo wee nata ikwete Israel na-agba Gaza gbarie hospital dị na Gaza mbọsa ma ụmụ nwaanyị mụrụ nwa ọfụrụ ma ndị dị ime na-eme n'ụlọ ọgwụ Israel tọọ bọmbụ na Gaza hospital. Ị nọrọ n'Afrịka na-enwere ọkụ nepa hit na-egbu mụ na gị na-agụ na ị nwere onye gbara aka ji ọgụ tụrụ ugo nata ikwete Fulani na-egbu gị. Nwanne anyị ga-akụchagide gị tii nwee sensị mụ na ga-apụta dozie ebe anyị ma ịchọọ ma ịchọọ anyị ga-akụchagide gị kụchagide gị iberiberizm esi n'ime gị pụọ na unite mụ na ga unite together ka anyị zọpụta ụmụ aha anyị mụta na ụmụ anyị na-abịanụ. I were egwu dị otu itinye na moto na-akpị ya ịhụ na ogonye gba n'aka ji ọgụ tụrụ ugo wee nata aha ikwete na mmadụ gba aka ji ọgụ tụrụ ugo nata kedu ebe omenugo ajọ gị si na Jizọs o jere ọgụ a na-ebe ọgụ Naijiria na Biafra o jere gbara aka ji tụrụ ugo nata ọgụ Tinubu na Peter Obi anyị ncheni na-eso ọnụ o gbara aka ji tụrụ ugo nata anyị nwa gbara aka jee onye ji something jee Tinubu ji ihe jee ndị o tụrụ ugo na o tụrụ ugo na alụ onwe ya maka na o ji ife nyanwa bụ Muslim. The present president before by Muslim. If you know Jife, INEC chairman Muslim, IG of police Muslim, chief of army staff Muslim. If you know Jife, o Jife jog turugo na muna ge bazaka bumunne pitobi gbaka je INEC chairman abo Christian obulo onye Igbo. IG of police abo onye Igbo, bro Christian. Chief of army staff abo onye Igbo, bro Christian. Former president abo onye Igbo, bro Christian. If na muna ge gbaka jog Tinubu jide something jog tụrụ ugo na mụ na gị gba aka ji agbalịkwa aka na hallelujah somebody say amen. Oh amen, amen. Nwe ihe ọzọ ịma